Somebody said that n'oge Igbo Nnamdikanu pụta na social media na-ekwu ya like nwanne anyị nwoke bụ Igbo and maọbụ na somebody pụta na social media na-criticize Nnamdikanu maọbụ na somebody dị against Nnamdikanu and gị nwa bụ a follower of Nnamdikanu wee sisi gbuo onye kwuru okwu a maọbụ onye ọbụla na-criticize Nnamdikanu na-enidere ibepụ onye afọ isi na-enidere end the life of the person. Afụgo m ebe some of them na-ekwu such okwu mana mana TikTok. Do you understand me? The reason I made this video because of this post and some things info under the comment section. To the extent that some of them say it is against Yambaba for hosting Ijele. Now, yes, you can draw again. Give one on the opinion of that. No one are criticizing Nnamdikanu need the lady. No one are now opposing Nnamdikanu need the Okonya tendo among us. No one are not the system with Nnamdikanu ka egbuo. No one are any the below ishi. Now, second draw again. Kedu ife dị iche na gị na follower of Muhammad and Allah? Kedu ife dị iche gị na followers of Jesus? Because o doro mụ na gị na-abanye na ị na-condemn ndị Islam na kpai of people. Oge akụgburu Debola, ama m na iso wee condemn me. Kedu ife ji wee gbuo Debola because no criticize again Muhammad? Do you understand me? I don't know if you understand my point here. Ife ọbụla megidere gị as a follower, he were close extremist, he were nke radical of it, that you can buy somebody because of Nnamdikanu. Something is wrong with you. I'm telling you. If you make it to destiny, we're not in the point of that now. Whoever that question on Nnamdikanu, they need to leave Bonya. They know on that of opinion. Something is wrong with you, one more. Today, in our condemn Boko boys, jihadists and the Fulani, ISWAP, Mando Tuva, all this violence and the terrorist organization. Do you understand me? In our condemn the Christians when you go against Jesus like this or different Belonia PC, which na at the time in memorial family to defend their religion, they buy people. That's why I'm telling you, all this Western religion, Allah, Bobiana, Africa, their foundation of wow, Bala Judea. La Puchana Christian, but as a guitar now, maybe tolerance. At the beginning, and that's from the mother. Do you now understand me? But you know, you go to make issue of Nnamdikanu maka chukwu coffee book and jekwu. Now, about that in Igbo kwala onye Igbo to the extent na onye ọ na-apozuru Nnamdikanu na isi otonya ka egbuo. Then it means that you need the help. You need to get ebe a na-agwọ ndị ala ka ikuru obere na oke dị iche ka mmadụ. Abụ m somebody bụ that na-enwere m understanding that everybody and every individual is entitled to his or her opinion. That no man is an island and no brain is idle. Do you understand me? So I allow people to air their view, their own opinion. Do you understand me? Because in the post na Igbo history post you know, comment section a lot of our people na boy. They understand me. So open in on that of opinion, a man that you need the rehabilitation of one name. Do you understand me? I'm not a potassium that no ya Nnamdikanu. Do you understand what I'm saying? Mother can say something to provoke you, and the bidding me is supposed to remain. And you know the reason why Onyaji Kukwa. Do you understand? Which I know that now is not within his power to buy Nnamdikanu. Nnamdikanu federal government of Nigeria be GN. Eventually tomorrow for grant a pardon or pota. Ijele metuno Nnamdikanu akana ijele nwere ike itunye isi ya or jebe prison. Kedu ife na agbakasịla alụ?
Do you understand me? A grant ya Nnamdikanu freedom kịta na ịkpa ya a ga-ekpe gị ikpe na court. Ị nwere ike spend your entire life n'ime because of it, because ihe a ya charge gị bụ murder. Do you not understand me? So unu ejizina because of some provocative matter bịara unu ile some provocative word ijele na ọta were abịa na-adabanye n'ọnwụnwa. Do you understand me? Allow ijele ya na-ekwu ihe a bụ opinion ya. Ana m agwa gị ife a bụ for gị nke o nyere gị aka because some ofu unu na-ekwu na comment section na ife ị na-ekwu na-implicate a lot of you guys. I'm telling you, ama m ihe m ji agwa gị ihe ahụ ka ị metinye onwe gị na trouble.